ka anyị ghara igbu ụfọdụ oge kwụọ 5 million. O wee bụrụ na ihe a kpọrọ Ọkịja gbara ọsọ, i wee megide wee tụọ ụkwụ n'ụlọ ka chi na-efo, ụmụ kirikiri ụmụaka nke bụ na bukọrọ meshin na ife ndị edebesịrị na palasi Igwe na-eme arọ na atọ ịnọ gara aga. Ọkịja wee jụba onwe ha, kedu ka ị ga-esi wee mee abana wee sị ya nri? Anyị ga-arapụzi be anyị tozie na mba. Ọkịja wee gbaba izu. Mgbe ahụ onye bụ PG Ọkịja bụ Chief Ken Emekayi dịka na-agbalị izu. Ọ ya bụ onye isi ndị udo ga-achị kịta. Ọkịja wee gbaba izu. Ihe ala niile na-aga aga, ihe ala local gọọmenti, ị na-ekwuzi mala ilu, ị na-ekwuzi. Ọkịja wee kpọọ nwa ahaza ọzike achala ogidi ohu ebe m n'iri. Kedu ife a ji wee bụrụ Ọkịja ọgbọgụ nwanne? Kedu ka anyị ga-esi wee nọrọ na mmiri n'ụlas ncha baa ya anya? Si na ụdị ife a dịrọ ka Ọkịja gbachara izu, mmọnwụ wee gboo. Ihe eji akpa ya Ọkịja ohu ebe m n'iri bụ na anyị dị 30 original villages. Ọkịja wee kpebie maka mgbe ihe a na-eme a na-asị ke ndị na-eme ihe a, anyị kpebie na ụmụaka Abakaliki etumaso wee kwu asị na ụmụaka na ha nọ n'ime ude. Ọkịja wee kpebie na ohu ebe mmiri dị na Ọkịja ga-ebupụta alụsị. Villages niile alụsị be nna m bụ ha ya afa ọfụlọgụju nni, alụsị na-eri nkịta, alụsị na-eyi akwa ojii. Obodo anyị esenie anyị wee ma alụsị. Ka anyị na-emecha, anyị na-eme ya ka esiri wee tọ each village 30 villages wee tụọ alụsị. Welesi ọ bụrụ na mmụọ na-eme ihe, ọ bụrụ na mmadụ na-eme ya n'isi ga-abịa ọhịa. Emechaa wee mazie eze alụsị Ọkịja ụlasị aka ojii agbọgide eze ugwu agadi tigburu agbọghọ. Ururu ọnwa ịtọ ka Ọkịja masịala alụsị, wee tọrọ ofu nna m ochie baa n'ime ude n'ụlas. Mee ka na-eme nna m ochie agha nwụọ, ebupụta ozu ya na main road. Ọ nke ahụ bụzi ebe alụsị niile agha atụrụ si wee bịa ọrụ. Ofu onye n'ime ha wee je ije ụkwụ akpọ ya, aka wee kpara ya, o were gụbazie ka nwanza. After 3 months Ọkịja tụrụ alụsị, were kpọba afa ke na-eme aka anyị wee pụta na Ọkịja wee kpọọ ndị Ọkịja azasị okwunu furu list a villages niile ịmara nwa gị kpọpụta ya na ka onye dị ka ụmụnne ya. Ọkwifu list a anyị chọrọ ịfụ ha. Ụfọdụ agba ọsọ, ụfọdụ ana mba, ụfọdụ ka ejidere, ụfọdụ apụta kpere ọnụ ha, ụfọdụ furu efuru taa. O nwere ka ndị gboo si eme fanatazia. Ọkịja wee jụrụ oyi. O wee na-emezi ụmụnne anyị nọ n'ala Ilu chọọ ime wedin, ha bịa Ọkịja. Ụfọdụ ndị nọ na Azia chọọ ime wedin, abịa Ọkịja. Ọkịja wee jụrụ oyi. Anyị wee chọpụta na ọtụtụ ndị na-eme ihe a bụdo ụmụ nwanne anyị, na ọ bụrụdo ndị mba anyị che. Kedu ebe okwu m na-aga? Taa anyị na-ekwu okwu insecurity, mana anyị na-ekwu okwu insecurity na-adịghị ọdịnala Igbo. Wee jụọ egwuregwu ghara ana agagbanwe ebe. Last week anụrụ m na Ondo steeti na ndị Fulani herdsmen batara n'obodo. Ọ bụrụ na ihe ọdịnala be ha nọ n'ọrụ, na ndị bịara ịtọ mmadụ wee mee gịnị, ewere da wee mee gịnị, wee larụba ụra. Ọ bụrụ nụrụ akụkọ a n'enu agha, anụrụ m akụkọ akọrọ n'ide mmiri mgbe anyị jere agha in the name of Jesus. Ifu soldiers ha na-aga agha
I say, we are soldiers marching in the field in the name of Jesus. We shall conquer. He now about Jesus. Jesus ndị Rome ndị na-ebusoghị agha. By the time atachara ekirikiri, obodo niile nọ na Biafra wee nazie defense, wee nazie na arụ nke ha. Wee nụ akụkọ n'oge ndị amị batara ide mmiri. Na gịnị mere na everywhere na ha nyere ya mmiri etochisie everywhere. Ndị ide mmiri nọ ebe a, ọ bụrụ na akụkọ ahụ. Onye kpatara some years ago ije na Idemili local government, ifu eke Idemili bụ their symbol until ndị nkọgheri abịa wee mebisie ya wee tinye ya ego. Obodo dị iche iche n'ebe a nwere akụkọ ihe mmụọ nọ na be ha mere mgbe ọgba aghara dara. Anyị mụ ihe ụlasị mgbe ụlasị mere n'agha ahụ. Ewee mesịa Igbo ewee pụta mgbe ndị Igbo na-enupụta na-aga Lagos a na-ajụ kezi ndị nwụrụ n'agha, because the communities activated what made them potent. The communities kpọlitere mmụọ na-eche obodo maka na eburu egwu ghara anọ nwere ebe a ga-abụ ya. Mana taa everywhere insecurity gbara ya okirikiri. A na-achụ ka eke ga-esi wee chụ ndị Fulani, ka eke ga-esi wee ndị chụ ndị Hausa. Ụmụ nwanne anyị bụ ndị ụka, ndị ma na ọgbaji odoro, ịma na ọ na-eme ọgbaji odoro achọba ọdịnala. Ọgbaji odoro wee chọba ọdịnala wee cheta ọdịnala. Na be m na Lagos, mgbe enwe security meeting, wee na-achụ ka eke anyị ga-esi nweta security men. O nwere one chosen man nọ there. Anyị wee sị na anyị ga-eweta ndị OPC. Onye ọbụla ewere aka na anyị chọrọ ndị APC maka na ndị OPC na-eji ọgwụ eche nche. Enwe m ji onye chosen wee sị ya, wee na ọka akpọta ndị chosen mopo. Ọ sị mkpachapụkwa anya. Na akpọta ndị chosen mopo na ọ ga-adịkwa mma, ọ sị mkpachapụkwa. Ise so ise vote ka OPC chere anyị nche. Mana isi ọdịnala mba niile nwụọ. Ozi m taa dị nkenke na ọdịnala na-ebu eke. Ife dị mba, nkụ dị na mba na-eme gịnị na-eghere mba. N'oge ruo na gọọmenti a ga-akwụsị ịgba ndị ọdịnala dịka na-agba nta. Maka the energies, the power dị n'ọdịnala bụ ihe anyị ga-eji wee zọba anyị. Every year the Chinese people have a Chinese New Year. For 3 months they shut down businesses. Na-elekwa ọgwụ, na-elekwa mmụọ, the egregores, ndị nọ n'ime ndị agha dịrị afụ anya, na-elekwa the dragon spirits. They activate their energies. So sometimes you buy a particular thing, you put the symbol of the dragon there, you think it's a joke. Or you have Versace, and then your Versace dressing, you think they just put those symbols there as a joke. The Indians will build their doors. You find Hare Krishna imprinted on the door. You think it's a joke. The Americans sent a rocket to the moon recently. How about Artemis? Artemis, the ancient Greek messenger of God. We have people, their rocket, how about Apollos? Apollos, an ancient god, deities. It's no magic that now Israel was able to eliminate some leaders hidden under the ground. You think it's just about their rockets? It's about spirituality. No kwaiji ohera akpọ ndị Igbo. Ụmụnna Igbo ndị ụka na-achọ anyị na-agba ya dịka na-agba nta. Na gbuo dike na mgbe ihe ike bịara. Na ọgbachukwu edoro n'ọkwa ọdịnala Igbo ga-azọ ala Igbo. Na ọgbachukwu edoro n'ọkwa aja ala Igbo ga-azọ anyị. Dịka ndị na-achọ etu e ga-esi were ọdịnala Igbo na-eme akaje. Na social media, inweta ofu dibịa dara dị iche. Agbasa ya na social media, ọ bụrụ for entertainment. Ekwo ya rụọ radio station, egekwe 100 times. Mana ndị pastors na-eme arụ onye na-arụ maka ya. Ihe anyị na-agwa ndị be anyị bụ ka anyị kwụsịnụ ịsọpres ọdịnala Igbo. Maka na oge eruo na and the time is near.
mgbe anyị ga-achọba ọdịnala Igbo ka ọzọ anyị because of insecurity. So ana m akpọ on Anambra State government and all the governors in Igbo land ka anyị kwadonu ọdịnala na omenala maka na ebe ahụ ka confidence dị. Ka anyị kwado n'ọdịnala na omenala Igbo maka na ihe ndị Fulani na-erugharị n'ime ọhịa na-agba ya eregede na-agba ya okirikiri n'oge ga-erukwe anyị ama mfụzi onye ma ka esi akpata mkpụrụ ahịhịa na-abụ were chụọ ha ọsọ. Unu ekwena ka anyị were ifele were n'ụkwara. Ozi mụta bụ ihe a na-ebe n'Enugu na-ebe na Benue n'ọkwa sọsọ ọdịnala Igbo bụ ihe ga-azọpụta ndị Igbo. N'ọkwa sọsọ ọdịnala Igbo bụ ife anyị ga-eji wee chekwaba onwe anyị. Usora uche anyị dị ya. Ekene m unu. Achọrọ m ikene Akajọfọ oruru eke nwanne m kunite ka anyị fụghị anya nnọọ. Deme asị m onye afụrụ nọ taa ka afịrị echi ya gazie.